ndị be anyị ama ndị ya vice ndị be anyị ama mbịa senate president ndị be anyị ama nna ya deputy vice ya ndị be anyị ama nna ya no forces niile ma amị na police ndị be anyị ama nna ya even na nepa ndị be anyị ama nna ya nọ n'isi then ịbịakwuzie na custom ndị be anyị ama nna ya NNPC bụ be anyị esi amị mmanụ na ebe anyị ama nọ n'isi kedu ihe anyị na-emere ibe ma prison ọ bụ je si mezie onye be anyị onye isi si mezie ndị be anyị onye isi ya chịba ndị prison asị ha sị ada eme ya eme kedu ihe anyị na-eme ọ na bụ nke nsị ka anyị enyezi anyị eji aka anyị mee apply sisi ji anyị ikpo nsị olileanya si anyị n'aka ime otu o si anyị n'aka ndị ukwu anyị chere ndị anyị dunyere si ha jee nọchite anya anyị ndị anyị dịrịrị lada ha wee na-asị anyị na nke a bụ nke anyị efilu ọnụ eziokwu ka ha na-agwa anyị wee dịrị ha wee rigoro na lada wee were ụkwụ gbapụ lada wee sizi anyị na ihe a bụ nke ha ọ bụzi nke anyị ọkwa ịma na anyị akwụghị aka tinyere ọkụkọ akị ọkwa ịfụna ngwa na eni na Peter Obi na-arịtu na gọvanọ Anambra steeti wee debe ha many billion debere onye nke na-abata onye nke a wee chicha 8 years rie thank you rie very much je tụrụkwu ụgwọ tụkwasị n'elu ya wee emesweri in o si ebe a rachapụ ọsọ wee gbagote na Lagos ka ya si ebe a wee waa aka na abụbụrụ ya ofu aka ọ ya na-aṅụ nkwụ kịta mana ọ ya na-aṅụzi na nso ama akwanya onye sọrọ anya mee ọsọ ya rie ọkụkọ rie ewu dị na ya rikwuo ma ọgbọgwụ kama onye nyụọ okpo